Amụ amụ. Football. Iru inu ga-afụ. Ọkwọ scribe. Football. Mana ofe onugbu a m na-ede ka ọ na-ede. Ee, ghọta. Nna bịa ha mebere ofe M onugbu. eri ofe onugbu a, mụ na nwanne m nọ. Yes. Ee, mụ na nwanne m nọ. Oh, wow! Ọ ba anụ m aka ee. Ofe onugbu aba m aka. Football. Football. Ọ bagwo m aka. Five aside. Ọ ba m aka. Onye tena. Ifo ya na ọbago m aka. Ọ ba m aka. BP wuduyin. Nekwe ya na ọba m aka ti iru ike afọ. Ọ bago m aka. Ka ọ na-enwe aṅụrị. Ah, ka m nwebe aṅụrị. Ka m nwebe aṅụrị. Eh, ke nninyanụ m nni m eji wee bịa na gị ha. Ah, Chukwu daalụ, ekene dịrị Chukwu. M ma ekpupụ okpu white wepụ ibe nwa lie nni na ọ gbasara. Ee, a ga-akwụ elu nni ugwu. Ọ gịnị dị ibe? Okay, thank you. Thank you very much. Ọ gịnị dị ibe? Ah, Teresa. All the men, please, football to the field. Wow, nka m kwụsịnatagoro. Ee, fụgodunu akụkụ ebe ndị mmadụ ju ka nsobe nwanne m. Football, football.